ụmụnne m na ụmụnna m elọta ọnọrọ na nwekwerechi ọnwa nọ nwa nwaanyị mba nnọ awụchasịala nụ eyo biko na-eweli iwe olu m gbakatara agbaka ologoro m, but we have to keep it moving. Thank you so much. Anọ m 5 days ago, otu nwanne nwoke akpọ m na fon si nwaanyị mba nnọ m za ya sị m na otu ọ chịrịrị Igbo na ọrịa ka ya nwa isi na mgbaja. M sị na m biko amana isi na mgbaja ekwula ote hene orube ka ote gwa m ole ihe ọ ya sị m na ọ nwere nwatakịrị ya na ya mega ihe kemgbe otu afọ na ọnwa ya matara nwa na ọrịa nwa nwachikwana ya ọ ya ka ya jụrụ ya m chọọ ka ọ gaa skuul ka ọ fọda edukeshọn ya na ya chọghị ịga mahadum, na ya chọrọ ịchọ ihe ya ga-eme ga na-enye ya ego ka ya ji nwe ike were na-ebugharị mmanya n'ihi na mmanya eji ahụ de na ụmụnne ya dịka ọzọ ha mụgacha ọrụ na ọgọdụ ma ya ga-aga mahadum na ọ ga mgbe ya lụrụ di mụọra di ụmụ atọ ya nwee ike rụpụtakwana ego nye aka na ihe gbasara ịga mahadum ya ele nwa ahụ nụnụ echiche ya mara mma ya soke ya jụọ ese lekwanụ ọrụ ọ ga-alaiki ma ugbu a na kọwaa ahịa ọ ga-alaiki ire o nwere ka ịnụ ya n'uche ya si yes na ya nwere talent n'ime isi na ya amụghị ime isi mana ya mee mmadụ isi pipụl na-ajụ onye ahụ ya mere isi na ole onye bere ya mere isi in fact na ihe eji na-asọvive ka na pipụl na-abịa emeghị isi nara ha ego na ya nwụ na ya nweta sọpọt na ya ga-alaiki ịga mụọ ya wụ ime isi hairdressing na nwaanyị mba nọ nza na o weta ka ya nwa eji ga-rejista ya na aka nwaanyị amara amara aka shiri ike ya ga-erejista this girl there kwụọ ụgwọ bi ha mmanya ha mee everything jụọ the woman sị nwe ihe ọzọ ọ ga-enye dị ka ya wetara woman na sị mba otu aka nwa anụtachi bido ime isi dị ya wụ nwa mụtarakwana ya wụ ọrụ na aka na anya ruru ya ala mmanya anụ ntọrọ na-ekwu okwu ya na-echi ha ahụ ihe mmanya nyegekwana mmanya nsogbu bikos ya kpụrụla mmanya gụọ ụlọ ọgwụ ezigbo ụlọ ọgwụ echeke nwaanyị mmadụ ihe chọrọ ịtagbu nwaanyị ahụ appendix enidiri ime operation wepụ gas appendix ka ya chaa na gbagote na any moment na ọ ga-agbawa ndị ọgbawa ihe ga-emebi dọkịta ebuko ha ịkpọta the woman for operation mana ọ nwere ihe mege nga ugbo na-enwe ihe gaga on nwaanyị mbanụ na ọ nwere ihe gaga on na-agbawaga isi na last week ka this girl kpọrọ ya na madam ya na-ekupụta nwa na ọ na-eme child dedication na ha niile wụ ndị apprentice ya niile ndị mụga ọrụ n'aka ya ga-aga nọnyere ya and ha bukwere na ibu nwaanyị mba nnọ na ụmụaka amụga ọrụ ga-akwegharịkarị akarịchara ahụ 18 onye ka ya nọ o sendịara picture na WhatsApp na ole madam ya na onye mere madam ya isi ọ ga-eji emecha dedication na onye nwa mere madam ya na ole dị isi na onye ọbụla likere dị isi na ivu madam ya dị very happy ọ si etie na ndị a niile nọ nga before ga-ebịa ha niile nọcha nga agụ nwa onye mere madam ya isi ya si yes obiọma kpacha ya nwaanyị mba nọ m zoro ole echi ha gachara ya wụcha dedication last ya na adaghị ekwuru that very day na ọwụ 8 a.m. in the morning o ruo 9 o'clock ya kpọ ya enwetaghị kpọ ya again ebe 12 enweta kpọgide ruo ebe 3 dị worried o weta ka ebe 3 o'clock ya kpọ ya enwetaghị somebody pick ya wụrụ nwoke ọ jụọ ya gịnị ka ya na-enyere onye nwe phone na nsogbu na ya amaghị boundaries ya na ya nwakwala anwa mee ka mistake kpachi this number again ya jụọ ya ọkwa na onye ọ gbanyụọ iphone na ntị mana luckily mgbe ya nụrụ olu nwoke ka ya bido rekọd wa call ya na that person rekọd call ya na that young man kwuru na otu o si bara ya mba na otu o siri esi ya na ya kpọkwala this number again ya na-edisturb ha ya gba nkịtị ihe eme ya isi headache ebido wawa ya nụrụ nga nọ bushie shop ya gbara lawa na yard yi ishe nwe ya birizie na phone ya kpọga ha opike kpeghacha ha ya again na the second time somebody pick ya ozugbo onye a na-epik etinyekwa ya na call recording this time around ọ nwaanyị pik ya gwa ya sị ya biko na onye nwe phone a na enyi ya nwoke na inside na ya ọ chajiga phone ya here na ya na enyi ya nwoke nọ inside the girl agbanyụ phone ya nọzie nga agbazi nkịtị ya kpachizighị again o ruzie ka o wetara ka ebe 6:30 the girl alo ya jụọ ya sọ gịnị ka phone ya ji dị switched off till 3 p.m. ọkwana ya na onye anụkwana ka enye onye ya nwoke ọ ya na ya bụ ọnụ the girl ajụọ ya sị na ele ihe o ji eme ya accuse n'ụdị ahụ na enwe onye ya na ya bụ ọnụ na ha erutere ebe ahụ na ebe emege mmemme na madam ya asị ihe niile wa ụmụ nga ha niile ihe niile wa apprentice ya niile na onye ọbụla bịa chịkwa ya fon ya na room ya na die kwụga na fon ya gbachie ya werezie key nyezie ya senior apprentice na onye ka eji key kọzọ onye bụ dowaga ma anụ ma gịnị na special ihe ndị ọ chọrọ inye some people na madam ya sị onye chọrọ ịchaji fon onye chọrọ ime call ya ga-ebe na ya chọkwa ahụ ya ga-emasị na ije na ha dolatara
na phone ha efuole. So na phone ya so n'ebe akwa yara n'ọkụ, and onye dịkwa in charge with the senior apprentice, the chief apprentice. Ọ sị na-ele iwe wee ya, iwe nọ n'meji obi agwa so chọghị ịgwa ya eziokwu na ihe ọkụga ngugbo na ọ ga ekwaga phone ebe ahụ na phone ya nyega ya arụ ka madam ya mere ha na by force. Ya sị mba mee ya by force because erutere dị oji akarịa. So ya esoro ga akwa ya na onye ọbụla akwa ka e nwekwara ndị na-akwa ịkwa ya gwa so chọghị ịgwa ya eziokwu werezi iwe walk out of the house si echi ebe azụzụ. Ọrịa wee sị what of mmanya ahụ kwanụ nakwa mana ọ echi ka mmanya na-agụ ime operation ya gwa sị echigodo ebe apụ ka ya magodi ihe ya na-eme. The girl apụ n'ọhịa eji kpọwa m ugbu a na nwaanyị mba nọ n'obi na ọgbawale. M sị ya nna m ya sị eji m Chineke narịọ m ka anyị dị ndụ ma lụrụwa iji evidence mana use ihe ọfụma ihe nwa hụrụ n'anya. Ọ na-adị mma ịjụ ajụ na ị nụrụ olu nwoke awụcha ihe niile ka olu nwoke dịgodo iche mana nke nwaanyị ahụ nyere ngo that information that na onye nwe phone na ọ nọ with enyi ya nwoke something the fish there enwe ihe gaga on enwe ihe plot ga gị onwe gị nidiri ịmata mana before then zọgodo nwaanyị ahụ ndụ n'ihi na appendix gbawada woman n'afọ gị mechaa mata nke eziokwu ị ga-lose that girl forever and ever. Ngwa tụọ dị ya sị nwaanyị mba m si ya zọgodo nwaanyị ahụ ndụ biko otu isi enweke mere ya n'ezinụlọ o jighị ego ha shi na poor family ka agaga ụlọ ọgwụ gakwa na agaga notekwa na ọwa appendix gị ikpe agaga gaa zọọ nwaanyị ahụ ndụ nna m biko arịrịọ ka m bịa gana napụtagodi ya n'ọnụ ọnwụ ka adị ndụ ma lụrụwa. That woman a ga-echefu ihe ga-emecha dị mma iwe ka ị na-ewe iwe gị ga-eji emebi ihe dịka m gwara n'isi mbụ iji evidence ihe ị kwesịrị ime imeghi ya mana before then napụtagodo kpogodo tomorrow enweghị ị ga-eme ọ bụrụ na ị chọghị iso ikpozi ya ga sendara ya ego ya were kpọrọ moto were tazi kpoga mmanya ụlọ ọgwụ imecha gị ga gị na dọkịta ahụ ka ewepụgodo nwaanyị ahụ ataga ya biko nna m ọgụwa good Samaritan onye Chineke pụtara iji zọpụta nwaanyị ahụ Chineke chọrọ iji zọda woman ndụ emekwala ka nwaanyị lụzo ndụ ya biko. Ya sị m oke na ihe mere n'ụwa na ya ga-esendịrị ya ego na ka ọ were chata tazi tomorrow morning were kpọrọ mmanya gawa ụlọ ọgwụ na-emechi ya na dọkịta ga-ekwu m si good. Now ị nwere ike mgbe ị gachi ikwuru m ya wụ na adị m busy or other cause bido na interrupt na nsogbu ka m gwa gị the next thing ị ga-eme dị very very important. Ọ bụrụ na ị sendịara ya ego ahụ were kpọrọ mmanya gawa ụlọ ọgwụ na ị ga-abịa na hospital ọ gị na dọkịta ga-ekwu ka enwe ike emewe ọba tieta emewe operation nwaanyị ahụ eme ya that operation wepụ datin appendix ọ na-ara ahụ in just few hours ewepụtala ọdụloki. Now ihe ọzọ ị ga-emewu call records from two persons a man and a girl biko mee ka this girl gee ha ilele anya ka ọ open up maybe na iji evidence ijide evidence use ya wisely ọ dị ọnwa ọtọ ba uru kpọọ ya gbaga the records ya na ịkpọrọ by 3 p.m. lekwe nwoke after ịkpọrọ severally na nwoke pikiri ya lee conversation gị na that your man ọwụ onye nwe onye a then ye ga-eke second person na lekwe the second person na ọwe girl pikiri ya sị na ya na-enye nwoke dị busy in the room na ọwụ onye nwe mmadụ abụọ hapụ ya ka o defend onwe gị ile ihe ga-awụ reaction ya. That's okay no problem. Ụmụnne m ihe akọlụ m na-emere 5 days ago ya erute yesterday ya kpọọ m sị nwaanyị mba nọ nza ya sị m ọwa obere ihe kpọọ m sị nwaanyị mba nọ nza ya sị m na nkelere Chineke ma ya sịkwana ka ya kelekwanụ m na nwaanyị ahụ ụkwado fucha ogo ya nwaanyị na-emene ya operation ewepụkwala na appendix na a ga-discharge ya in few days time na ọ dị okay na ewepụtala ya nwere n'onwe na mma ha na nwanne ha nwaanyị kenta nọ n'ụlọ ọgwụ ya kpee si ya bịa ka ha gara ya dị n'ihi na madam ya ma na mma ya mere operation ya gwa si ya bịa ka ha gana ya dị ebe ya bi. The two call records from two people ye play kembo si na omonye wonye mgba ka o ji tiwe si Jesus na ya ma onye wonye ama this voice na ihe na all voice cousin brother madam ya soro bịa this child dedication cousin brother madam ya na-enye ya nsogbu na-arịarịa na ahụ everywhere na-enye ya nsogbu ebe ọbụla ya gara na-esegharị ya n'aka na-edisturb ya na ya gwagidere na ya nọ na relationship na ya chọghị ọ na-ebezi nyezi ya na ka nsogbu ya ba madam ya di eji ga weta ihe ọhụ ya n'ụzọ dobulie ọ gachere n'aka oshi na asọ gụrụ ya so the thing eweweze ya iwe ya ga report ọra madam ya si ya na ya biko na this your man nye gị nsogbu madam ya etie na ọkwa cousin brother na ya chere ya kpọ the guy bịa gwa ya si ya biko na ya kwanyere onwe ya ugwu na nwa n'aka ji na onye ya na-emega ihe directly wo onye chọrọ ịlụ ya na ya chọkwa nkọrọ ya kpọrọ nwa nga ya bere ma ọrụ n'aka ya loga ya na ya bere mecha dedication were ekpega nwoke na ya chọkwa ndị nonsense na ya biko stay ewe na elekwe ndị ken ya nwa ndị enyi ha nwoke ewu
na enwe ka ọ chọrọ ya na ha menwe mana ọ hụ na this particular one ya deal directly with onye chọrọ ịlụ ya, a serious person, a serious man, na ya biko stay away. Not this guy na enwezi otu o shiri access o nwere to her phone keke ka na-agbagodi ya ara na ọkwanụ the chief apprentice, the senior one, na ya nwa ji the key mgbe ụfọdụ the woman na-enye key ngwa ihe ọbụla chọrọ iwe na that room ya ka the woman na-enye key si ngwa ga-eweta. So na ya amaghị onye zara call ya ma ọ fọzikwe iji that young man na here na particular phone n'ihi na ebe phone ya nọ enwere lot of phones wụsara ebe ahụ na keke ya na-amaghị ya so oke na ya nọ na ihe o kwuru ya play the second record ya wolu nwanyị ozugbo ka ahụ na-ekwule ya etie si Jesus na this girl kwuge ihe na ọwụ ya the chief apprentice na ya the senior one ya wakacha ha very soon ọ ga-eme free na ọwụ ya kwuge this thing na ọwụ ya onye gbaga ya nwa that na ya na enyi ya nwoke na ya biko bịa ka ha gaa n'aka madam ha na ọ si asịa na audition yes ọ bayere ya moto ha drive ruru nwụchachie n'aka madam ya jụọ ese mma ya kwa na ya na bịala ọbịa bịakwa ya gwara esi ya na lekọta mma ya si mba na enweghị ya bịara ma ekelecha kọwa ihe na ugbu a na play the call records madam ya hụrụ ọkụ onye na cousin brother na si chere ya mmiri phone kpọwa cousin brother ya nọ mgbe ọ nọ na-ekwule the guy agbanyụ phone na ntị ya sa na ọjọọ agbanyụ na phone na biko na ya gbaghara na ihe na cousin brother na a stupid young man na ya wanụkwara ya na this girl bịa report ọrịa ya wanụkwara the young man na ya nweta oshiri onye gwakwara na ebe phone ya nọ the osia see the woman no chekwe ye play the second voice record ya wuru voice the chief apprentice, the senior apprentice onye ọbụla nọ nga ma na voice atọ ha ni na atọ no gbulewe the woman address owawo ya kwuge ihe na ya so ya na this brother nọ nga na ọma ha onye ya so monyo na keri kwa ga pick ya call ya gwa that na this girl no with enya nwoke the busy with enya nwoke ke ihe o jiri ke intentions o ji message call ya si na ya dey sorry no cousin brother ya hunye ge nsogbu nwunye girl ya nọ ntara enyi ya nwa ya jụọ esi na after disturb gidere that place disturb gị na ya made the young man accept so na ọ kpọrọ ya bịa n'ime ụlọ deji ete phone ke uke ma fọzikwa receive the call ya madam ha nụrụ nga the lady 1 month suspension na ọ ga-akpọta ụmụnne na ọ ga-akpọrọ ụmụnne ndị abịara register na ọ ga-akpọrọ ha abịa nga ma ọ wụ ya ihe na-ege emega like the woman abịa rịọwa esi ya biko na this girl defeated the whole temptations na ya dị proud of her rịọkwana ya nga ka no bara hụzi ihe mere na otu o shiri me hụ na ọwa anya ọfụ ka ya nọ na wuri kpere gbuo madam ha na ụkwụ na-arịọ esi ya dị sorry na ọwa ka ọrịa ekwensu nga ka madam ya nụrụ pịa ya 1 month suspension so na ọ ga-akpọta ndị nwe na ọ ga-akpọrọ ndị nwe ya bịa ndị a rejistara na ọ ga-akpọ ha bịa ebe ka amanya okwu ọnụ na ya ga-ehete eke ndị nonsense na ọ weta okwu anyị na-eshiri ga ya rịọkwala nụ enyi ya nwaanyị ka ha lawara ya rịọ ya si ya gbaghara adịgela agbaharakwara na ya si ya na onye dị ha area na ọ zọrọ nne ya ndụ na ya ga-eji shie ezere ya mgbo na ya hapụkwa na ka ahụ na ọ ga-ala ụmụnne m ọhịa m si ma bịa gbotoro ọnụ ngala na ọ na ahụ ya na-ekwu okwu ya temptation ga-abịa enwere nwa agbọghọ ọ ga-awụrụ ọ gaghị agwadịda ya ọma na ya na serious relationship ọ ga na-eru onwe ya mma na ya amakasị ọ ga na-anyanya mana this girl shone this young man today sent ya ga-report ọ ya to madam ya o duru dibije mana ihe chọrọ know exactly what you want. Ọ bụrụ na this lady ga report ọra madam ya dị involved caution on nwanne ya the woman ihe ni na-akụga nga ga-adị ya ka film ọ ga-adị ya ka onyonyo mana nwaanyị maigara ọnụ that na this girl bịa report ọra ya gị ewurukwanụ nwoke mara mgbe nwaanyị si gị no ụnọ na-ahụ ote ekwensu shi bịa just use these two people ịnapụga nwaanyị ndụ ya napụkwa this girl ihe ọma Chineke wetara ya ma n'ime ihe niile onye ya na chi eso ọ ngọ ha m n'ọnụ Chukwu duwere m ọnụ